aka na-achị Anambra Steeti Ọkammụta Chukwuma Charles Soludo ekwumokwago mkpụdosi ike ya nyere ịkwalite obodo Onitsha ka o dewekwa ude ka o si edebu na gboo. Ya bụ gọvanọ kwere nkwa mgbe o mere ngagharị n'obodo ahụ niile nyochasịa ọrụ dị iche iche ọchịchị ya n'ala ugbu a n'Onitsha. Onye nta akụkọ anyị n'obu gọọmenti Ejike Abana wetara akụkọ ịga n'ugbu a. Ya bụ njem nleta duru nọọ gọvanọ na ndị so ya wee gaa Bright Street Main Market, Bida Road, Emela Street, ọdụ Igbo Ọchanja, Fege nakwa ebe egwuregwu ndị Onitsha South nwe tinyekwere Creek Road nke dị n'Onitsha. Ka gọvanọ gwuchiri na Niger Street nke dị kilomita 2.1 ọ bara mba nke ukwuu wee nọrọ ebe ahụ wee kwuo na ya bụ ọrụ ngo enyere ndị Tech Engineering bụ nnọọ nke gọọmenti ya enwezi mmasị ịga n'iru na ya ma gwa ha ka ha buru ngwongwo ha pụọ. Ọ kọwara na ha gosiri nnọọ na ha enweghị akọrọngwa ga-eji wee rụ ya bụ ọrụ bụ nke mere na ruo ugbu a ya bụ ọrụ ka dị ebe ọ dị. Ya bụ ngagharị gọvanọ gagharịrị ka o jiri ohere ahụ ya na ndị mmadụ wee na-ekelekọta bụ ebe gọvanọ nọ wee gwakwa ndị mmadụ ka ha kaba ahụ na-ekpocha ọwa ide mmiri ha dị iche iche n'ihi na ọ na-enyere ọnọdụ ahụike ha aka nke ukwuu. Ọ gara n'iru kwuo na ọ bụrụ na gọọmenti ya rụsịa ọrụ ha ji n'aka n'ụmụ okporo ụzọ dịgasị iche iche dị n'Onitsha nke gụnyere Moore Street, Poro Opiweka, Fege, Zika Avenue, Creek Road, Silas Works, Port Harcourt Road nakwa ndị ọzọ, ọ ga-enyere ọnọdụ akụnụba ya bụ obodo aka nke ukwuu. Ndị so gọvanọ mee ya bụ njem gụnyere osote aka na-achị steeti a bụ Dr. Onyekachukwu Ibezim, Chief of Staff nyegara gọvanọ Maazị Ernest Ezeajughi, Chief of Protocol nakwa Deputy Chief of Staff nyegara gọvanọ Maazị Chinedu Nwoye, Kọmishọna na-ahụ maka ọrụ Injinia Ifeanyi Okeọma, Kọmishọna na-ahụ maka ndị ntorobịa Maazị Patrick Agamba tinyere ndị ọzọ. Ejike Abana maka akụwa ABS.